anyị bụ ndị Igbo. Ndị Igbo na-aga ọfọ, ndị Igbo adịghị ekpe ekpere. Ndị Igbo na-eme ọdịnala nke Bible kpọrọ ordinance. Ordinance simply means foundation. Maka na ọ bụ foundation bụ ihe ji ụlọ. Ọ bụ the depth of your foundation determines the strength of your house. Ndị Igbo nwesịrị ihe ha ji la agọ ọfọ. Ndị Igbo adịghị ekpe ekpere. Ndị Igbo adịghị efe isi kpakakpakakpakakpaka. Ndị Igbo na-ekwubi okwu. Ndị Igbo na-ayọ. Ndị Igbo na-akọ akala ụzọ. Just ka Matthew siri kwu, either Matthew 7:7, ọ sị gị yọọ na ị ga-ayọta, sị gị kọọ akala ụzọ la ọnụ ụzọ ga-emepe. Ndị Igbo nwesịrị nkikere ha ji ayọchi ha la nna nna ha nye. Ndị Igbo adịghị ekpe ekpere lafa Jizọs Kraịst, maka na Jizọs Kraịst bụ onye ọcha. Jizọs Kraịst bịara onwe ya, bịa rụọ ọrụ ọ bịara ịrụ. Ụmụnne ya ewere gbuo ya maka na ọ na-akụzi ihe dị outside their ordinary or ordinance or doctrine. Ndị Igbo na-ekpe ekpere lafa mmụọ na-atọ nke o jiri yide ala Igbo, nke bụ 4 market days, nke bụ Eke, Orie, Afọ, Nkwo. Taa bụ Eke. Eke bụ ụbọchị Anyanwu. Anyanwu bụ mmụọ nwoke. Then Orie ewere bụrụ ụbọchị ndị mmiri, eze nwanyị bi n'oké osimiri. Afọ ewere bụrụ ụbọchị aja anị, maka na Afọ bụ isi mbido la ahịa Igbo. Aja anị, Afọ bụ mmụọ nwanyị. Anyị abịa nwụzie Nkwọ. Nkwọ ewere bụrụ mmụọ Ikuku. Ya bụ ihe na-anọ. Ndị Igbo na-aga ọfọ. Ha na-aga ọfọ ka ha siri dịrị. Ha na-aga ọfọ na nna nna ha. Ịbịa ikpọ ndị wara egbe, ikpọ nna nna nụ Kanu siri dịrị mgbe gboo. Nna nna nụ Kanu siri dịrị mgbe gboo. Ikpọ Chiukwu Okike abịama, ịkpọchazie ha, ịbịazie gọwazie ọfọla mmụọ niile dị n'obodo nnu. Ndị Igbo adịghị eje n'ụlọ ọ rụrụ arụ tinye fan mee ihe, emecha ofu onye a na-ịga na ọta oyiri ihe ọ na-agbaghị receive it, take it. Mba, ịgụ Old Testament nke ọ kpọrọ Bible, ị ga-afụ na Old Testament juru na omenala na ọdịnala. Mana ndị ochie ahụ bịara ighogbu anyị, ha emecha bịazi tụgharịzie Old Testament ahụ nyezie anyị New Testament, were gba anyị na Jesus Christ akwụgo ụgwọ ihe niile. That is taking away our tradition and culture and giving us their own Bible. Ị share the Old Testament, ị ga-afụ na ha niile bụ omenala na ọdịnala. Wọshịa ha sị na Solomon rụchara ụlọ. O gburu ehi n'ole, o gburu ọkụkọ n'ole, o gburu pidgin n'ole, o gburu dove n'ole. Ọ bụ ihe bụ ịgọ ọfọ. Ọ mụrụ Incense n'ole, o mere nke n'ole. Ọ bụ ihe bụ ịgọ ọfọ. Watch the scenario in the Old Testament. Ị ga-afụ na Old Testament is African tradition and culture. After ndị ọcha dechara anyị Bible na Old Testament, ha bịa sị no, ala ka anyị ga-esi ewepụ obi ndị from ihe anyị dere la Old Testament, okay, ka ihe ha New Testament. Ya bụ oge ha bịara bidozie la New Testament, gba anyị la Jesus Christ bụ nke la Jesus Christ asawo njọ mmadụ niile. Ala ka mmadụ onye nwụrụ anwụ, onye ọcha nwụrụ anwụ ga-esi asa njọ gị. Ịfụ na ilecha anya, ịfụ na ihe niile bụ ka ha jiri saa anyị isi. La Bible, oge the children of Israel ka Bible siri gba anyị, oge ha crossed the Red Sea. Alinye Bible kwuru. Bible sị na ha weta okwute 12 ka ọ bụ okwute n'ole
ha weta ya donya. That is signifying the 12th tribe of Israel. Ha donya kpọọ ebe ahụ altar. Gbuseri anụ mesa sacrifice ebe ahụ kpọọ ya altar. So many stories. Watchkwa the time Jacob Kobonye lụrụ ọgụ with the angel. After the whole thing, ọ sị ebe ahụ kwa o mekwa ya altar nekwa ebe ahụ kpọkuo nna ha. So ọ bụ anyị wa bụ ndị ọdịnala na omenala la efe Chukwu la efesi Chukwu ike. Ọ bụdị ihe ị ga-eji kpọkuo nna gị ha ije iwe je nri ofu onye ọ na ịga bịa ogbuo ya yala ezinụlọ ya erie, whereas nna gị ha a na-ega agụ ala agụgbu ha. Nke na-abụ n'ihu agwụ nsị m n'ihu agwụ m ebe a ka m na-anọ akpọku ndị mbọla ndị egede ma ndị wara egbe ma mmụọ na-anọ nke o jiri yibe ala Igbo ke bụ Eke, Orie, Afọ, Nkwo. Ebe a ka na-ewere bụrụ n'ihu ndị ọgaranya m. Ebe a ka na-akpọku nna m ha. Ebe a ka dị mere n'ihu. That is an altar. This is an altar. This is an altar. I can't use another person's altar. Odinala church. Odinala church. Another person's. I can't use another person's altar. This is my own altar. Tano na-abụ Eke. Ndị Igbo na-eji nzu ayọ mmụọ akpọku mmụọ. Ha na-eji edo eme ka ihe dọrọ ikpe ịtụcha nzu iwere edo mee ka ihe niile dọrọ. Ndị Igbo na-eji ọjị Igbo ọ bụdịkwa ọjị boro. Ọjị Igbo ọ bụdịkwa ọjị boro. Maka ọ bụ Chukwu nna kere ọjị. Chukwu ekele ya wasịsịa ya n'ime ka o siri chọọ ka ọ dị, bịa were efe yibi efe so that ka ọ dịrị anyị mma ịta, ka ọ dịrịla mma iri. Maka na ọ bụ nke bụ nwa Igbo iweta ọjị ịsacha anya ịbịa tụpụsịa ahụ ya ịbịazie tazie imi ya ịbụzọ ihe nna gị ha ịbịa tụpụrụ ịbịazie tazie. Maka na ihe ọbụla ị nyere ndị maka na ndị na-abụ mmụọ, ihe ọbụla ị nyere ha ị ga-eri ya so that ka ha gara ifili na ọ bụ poison ọla ọ bụ ihe ka ị na-enye ha. Ndị Igbo na-eji mmanya ọkụ nye na-abụ mmanya ezigbote ada ogbe. Ndị Igbo na-eji mmanya ọkụ akpọku mmụọ akpọku nna ha. Ndị Igbo na-eji ọfọ bụ staff of office. Nkụziele nkụzi ọfọ mbọ. Ọfọ dị na Old Testament. Ọ bụrụ na anyị ga-echeta oge Baịbụl gwara anyị la the elders ha pụta tọpụ straf ha mkpara ha. Moses apụta tapụ mkpara nke ya. Mkpara nke Moses ewere lụsịa mkpara niile. Ọ bụ ọfọ. Ndị Igbo na-eji ọfọ akpọkuchi ha na-eti ọfọ lali. Ha kpecha ekpere ha sị otu a ka ọ ga-esi adị ikwo ha. So tano bụ Eke. Oh, Chineke bi n'eluigwe wụrụ mere mgbakwasị ụkwa mama amasị agụlụ eche mbụ dogu dike. Nna aha Ali Eke ọba na mgbidi ndị mbọla ndị egede ma ndị were egbe. Tano ewere bụrụ Eke. Eke bụ ụbọchị anyanwụ ga-eti. Nwerela akpọ nna aha nwerela akpọ ali mgbidi. Anụmakpọ Ezike, anụmakpọ Ọdịmma, anụmakpọ Moro ọha, anụmakpọ Agụgba, anụmakpọ Ụzọkakụ, anụmakpọ Shimo ọgụ, anụmakpọ mmadụ adịbịa mma, anụmakpọ Ebere Chukwu mere m. Tano ewere bụrụ Eke. Anụmasị Eke ga-eketara anyị ihe ọma kepụrụ anyị ihe ọjọọ. Orie bụ n'ụbọchị ndị mmiri ewere kpụtara anyị ihe ọma rụpụrụ anyị ihe ọjọọ. Afọ ewere fọtara anyị ihe ọma fọpụrụ anyị ihe ọjọọ. Nkwọ ewere kpọtara anyị ihe ọma kpọpụrụ anyị ihe ọjọọ. Maka na ọ bụ kirikiri ka ọ na-abụ ukwu ese ọ dị eru ukwu ose elu. Akpọbụ n'ugo buzuo chake. Osisi ruo oge ọda, ụkwa ruo oge ọda.
Chukwu Okike, Chukwu ma ihe niile, amama amasị amasị agụla eche mgbe odogwu dike, chi ka anyị na-akpọ ofu ugbere, ọzọ anyị ugbere asatọ. Nke ewere bụrụ edo, were ekwu okwu sị ka ihe niile bụrụ de edo n'ime ndụ anyị, ka ọ dee edo ọla eke, ọdọọla Orie, ọdọọla Afọ, ọdọọla Nkwọ, anya lanụ ụbọchị lanụ nke dịla ala Igbo. Ka ọ dee edo ọbasibili eluigwe, Chukwu ka ọgọchukwu na-akpọ ofu ugboro ọzie ugboro asatọ, amama amasị amasị odogwu dike ga aga ala ogwu nna nna aha alieke ọbana ndị mbọla ndị egede mgbeba nkwọ mgbidi mkpama mgbidi idemmiri nne mpi nna nna aha ali mgbidi ezike ọdịmma achọ mma mmụrụ ọha agụgba ụzọkakụ chimoọgụ mmadụ adịbịa mma ebere Chukwu mere m ihe mgbe bụ nwatakịrị anụ masị ahụla afọ mana ọ bụ ọjị Igbo ka m jide n'aka, maka ọ bụ nnụ nwasị anyị were ọjị Igbo kpee ekpere n'ọbụ otu aka nụ ga-esi aza anyị, kpatara ndị chọọchị jiri ṅụmie anyị, ha jezie mechaa ekpere ha bịa waa kọminion, ha were mmanya kọminion ahụ bụ ọjị, mmanya red ahụ ha na-aṅụ bụ mmanya ọkụ, maka na ha abịala fụ ka ndị Igbo si eme ihe nwanne na nwanne gbakọ, ha wụọ ọjị ha ṅụọ mmanya, ha fụ the kind of joy, ha bịa werezie kọminion replacezie ya. Chukwu ọ bụ mmụọ bụ ọgọchukwu mmadụ, ọ bụla ihe ọ bụ nsị m ka m nụ tata, were akpọ mmụọ niile mụ na ha wee je, mmụọ niile lemele m ife, mmụọ Eke, mmụọ Orie, mmụọ Afọ, mmụọ Nkwọ, arụsị niile mụ na ha wee je lemele m ife. Ana m aga ọfọ lisi my followers and lisi my fans, taa na ube Eke ga-eketara ya ihe ọma, kepụra ya ihe ọjọọ, Orie ga-eretara ya ihe ọma, rụpụra ya ihe ọjọọ, Afọ gafatara ya ihe ọma, rụpụra ya ihe ọjọọ. Onye siri isi anyị na-awa aja ga-eji isi awata aja, ogbota gwala jụrụ isi anyị ga-ejiri isi ya buru ojiri gbuo anyị ji egbuo onwe ya. Chukwu Okike, anyị bụ nwa gị, ọ bụ gị kere anyị, tinye anyị lezi ọbụla anyị nọ, anyị were laa yọọ sị ahapụkwala anyị la Eke, la Orie, la Afọ, la Nkwọ. Ihe anyị ga-eji abụ mmadụ agadi akọ. Onye siri anyị isi anyị na awaja were isi achụta, ogbota gwala jụ si ya were isi ya bulie ya. Ọ bụ ụzọ ego, ọ bụ ụzọ akụ. Ihe ọjọọ ole eme n'ihu anyị nọ n'azụ, ihe ọjọọ ole eme n'azụ anyị nọ n'ihu, ihe ọjọọ ole eme n'ihu ole eme n'azụ anyị nọ n'etiti. Ụbọchị njọ ụkwụ agada pụọ anyị ama, ụkwụ pụgodi anyị ama, ọ bụ kirikiri ka ọ la agba ukwu ese, ọ dị arụ ukwu ose elu, ihe ọjọọ agada eme anyị. Anyị gbuola aka nri, anyị ga-egbute ihe ọma, anyị gbuola aka ekpe, anyị ga-egbute ihe ọma, anyị gbuola ihu, anyị ga-egbute ihe ọma, anyị gbuola azụ, anyị ga-egbute ihe ọma. Biko Chukwu mepere anyị ụzọ, kọnekshọn anyị ga-esila aka nwoke bịa, ga-esila aka nwaanyị bịa, ga-esila aka okorobịa bịa, ga-esila aka north, east, west and south abịa. Nye mgbe bụ nwatakịrị anụ masị ahụla afọ, Chukwu mmụọ ọbụla mkpe ekpeta si n'ụza m, ọbụla kwana ngọkwa n'okwa ngọta si n'ụzakpa m. Maka na onye bụ nwatakịrị, biko dododonu mepere na anyị ụzọ, nye na anyị ndụ ogologo ndụ la ahụ isi ike, nna nna aha ma ndị wara egbe. Biko nlekwakwala ka ifere m anyị, nlekwakwala ka ụwa jụọ anyị ala ebe chi anyị nọ. Biko gosi na anyị ụzọ, mere na anyị ihe ọma, la Eke, la Orie, la Afọ, la Nkwọ, lisi followers and fans of Gosmadon Media Ego I, Oru West Ego I. Ana m aga ọfọ n'isi anyị taa n'obo Eke ga-eketa ihe ọma, kepụ ihe ọjọọ. Otu a siri kwu ya, otu a ka ọ ga-esi abịala mmezu. La Eke, la Orie, la Afọ, la Nkwọ, ala ohi ka anyị dịkwa n'ohe ịgọcha ọfọ, ịbịa wụọ ọjị nke ijiri gọọ ọfọ, ịgọcha anya ị ga-afụ ọjị nke na-agbara ịnọ, nke na-abụ ezigbote ọjị ọbụla gbara ịnọ bụ anụrụ ụwa isi nka, ka nke siri gbaa anọ na that is the 4 market days, Eke, Orie, Afọ, Nkwọ. Ka anyị jụọ ajụjụ n'elu ọjị. Ọ bụ mmụọ bụ ọgọchukwu mmadụ nwerela ajụ ajụjụ n'elu ọjị si ọfọ kengọrọta na olisi followers alika ọfọ ya siri dịrị. Ọ sị ka ọfọ ya dị mma, ọ sị lee ali ekpuchiere ngịla ndị followers gị njọ, ọ sị lee ya
osila ihe ọma ala abịa osile ya osila ndụ dị njụkwa for the last time ọ bụrụ la nnụbọmịa mbọnụ for the last time oras ama ịgba ọbana osi ajụkọsịbala osila ndị mbọla ndị egede ewele nke ha chọrọ ịta werenụ nna na aha ndị ọgaranya nke bụ nke nnụ nke werezie bụrụ nke m maka ọ bụ ihe m na-eri ka m na-enye mmụọ eme dịka nye ha ghara iri ọ bụ abomination because ha ga-efe ili na ọ bụ poison ka nyere ha ka isiziri mechazie ike ịga mmanya ọkụ mmanya mgbọ mmanya nkwụ mmanya ọbụla ị chọrọ iji eme ya is allowed mana m decided iji adaogbe eme nke that is mmanya hot akwọgwọ onye na onye na ọjị onye mmanya oge ji elofia nke bụ mmanya ka m nwetara nnụ m kụjuru unu mmanya akụjuru si nnụ kụjuru unu m iko nke m akụjuru leke lori la afọ la nkwọ kụjuru unu iko followers m my fans akụjuru leke lori la afọ la nkwọ ka ọfọ niile ngọrọ tata ka ọfọ ree ọbụla ngọgọta ya ree ọbụla ngwa ngọgọta sia rekpa ọfọm ikenga maka ikenga awa dị ajọ oyi ụdị akọ mmiri ọbana ama ịgba ndị ọbụla ndị egede ma ndị ọgaranya len ya ma mmụọ nụsiri ihu n'ụlọ agwụ m ohu akụ mgbarakwu ya ṅụkwa maka ọ bụ ihe m na-eri ka m na-enye ha ụlọ ọma ọla azọ gị ịla azụ onwe gị nwerekwala ekwukwu okwu si ka ọfọ niile ngọrọ taa n'ụlọ obi a ka ọfọ ree n'isi m oree n'isi my followers ọ bụrụ ihe anyị kwuru ka anyị na-eme otu a siri kwu ya otu a ka oge si abịala mmezu na eke n'orie la afọ la nkwọ ala ohi ka anyị dịkwa n'oye akpa ifuru ya ọ bụ otu a ka ndị Igbo si eme ya ọ bụ otu a ka ile si eme ya maka na ihe anyị na-eme adịghị eme anyị ifere ọ bụrụ na somebody ga-aga rụọ ụlọ leyi suit o were mic ọla ekpe ọla ka speak in tongue ọ bụrụ na ifere adịghị eme ya ọla eme ụmụ ihe ahụ na-eme alizi ka ayụwa bụ ndị ọdịnala bụ ndị omenala na-eme the right thing ka ifere gala esi la eme anyị emere one video m mere one of my followers akpọ m ọsị m mmụọ eme mana ụmụ ihe agbịgala ọkụ lia like dị ya nsị ya mba maka na onye ọbụla nwere ebe ọ kpọrọ ya ebe ọ kpọrọ gị nwere ike ọ bụdị ebe ọ kpọrọ m ọ bụla some people eme nke ha agbịgala ọkụ through church way alizi ka ayịwa jene church test ya ka kata ya mma nwetasịa position bịazie now with the reawakening and the direction of our existence in this world we decided to promote our culture and tradition that is never a sin la ifere adị emem maka la ihe ị na-eme la agaziri gị ifere la emezi gị ịmarazie la ịmadị ihe ị na-eme nwere laasị ọ kpọrọ ndị mmadụ la ụdịrị ụzọ dị iche iche ka o siri kpọọ gị nwere ike ọ bụdị ka o siri kpọọ m mana ihe m na-ekwu obo nke ọbụla ị na-eme ọ gaziere gị mesie ya ike ile aga chọọchị for 100 years emedị ihe katara turn back and see way that you will do it that it will prosper you ị gadị anọ l'ebe ị nọ na-eme ihe ile eme igborola afụ isi ya ịchọ ka enye gị ebe ahụ nwụọ no when you try A didn't work you try B that is why oyibo jiri gba anyị na ọ na-enwekarị alternative in everything you are doing alternative simply means when you try A didn't work you try B so my advice to you my followers bụ chọọ ụzọ ebe o siri kpọ gị
makala ọ bụrụ la onye lọrọ gị ụwa ṅụrụ iyi si lia bịa lia agadi aka chọọchị la ọ bụ omenala ka a gala ememe ngewa inupụ isi ilaka chọọchị ị ga-afụla ihe niile gị ga-adị somehow. So still to remind you that you are with your brother Gosmadon Media Ego I, Orie West Ego I. I'm here in my country home at Ubele, Mbidi. If you need any call, any help, you can reach out to me. There are series of testimony that has come up from my Ihu Mmuo. There are people who has come here, prayed, and they have called me and said, truly, truly, what you are doing, what you prayed for me has worked out. Thank you to Chiukwu Okike. Onye kere anyị niile.